Eziokwu Igbo dị ụtọ. Ya mere anyị na-eji anọ ebe a wee were asụsụ Igbo yele ya wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche. Abụ m Chizzy Ani, ekelela m onye ukwu kelee ntị. Ana m ekele ndị niile na-afịa ọbụla wee na-agba mbọ ọ ga-adịrị niile mma, ndị na-amụ ọlụ na-azụ afịa, ndị ọbụla nke nọ n'ọba ahịa gị, asị m na ọ ga-adịrịrị gị na mma. Nke ọbụla ị na-eme dị mma, ọ ga-adịrị gị na mma, maka na ihe na-emezi enweghịzi nsọpụrụ butere alụ dị iche iche. Ọkwa ịbata n'obodo dị iche iche, ị na-anụ na ọchụ na-adị ebe a na-egbu ọchụ ebe a na-egbu ọchụ ebe nke ọzọ. Ajụba ụfọdụ a na-akọ na ọ bụ ndị otu nzuzo, ụfọdụ a na-akọ na ọ bụ ndị a na-amaghị, ụfọdụ a na-akọ akọlụgbada. Gịnị butere? Maka na ọ dịzikwa ka ụfọdụ ịma na ihe a niile na obodo na-adịkwanụ mma bụ ndị bi ya na-eme ka ọ dị mma. Obodo mebie ọkwanụ ndị bi ya, maka na obodo anaghị anọgide wee jiri aka ya wee mebie. Ụmụaka niile na-eme ụmụ ajọ ihe dị otu a, na-eme ajọ ihe dị iche iche. Gịnị kpatara ya? Gịnị ga-eme na nwatakịrị ejere ụlọ akwụkwọ ga-ahapụ akwụkwọ ezijere ya ọ bụrụ otu nzuzo ka ọ bara na ya? A na-anụkwazi na ọ bụghị sọsọ na mahadum ka ọnọbụ dịka esi mara na gboo, na ọ bụ na mahadum ka a na-ewegasị ụmụ otu nzuzo ebe a na-amakasị aka dị iche iche. Ihe a na-azụ oge ụfọdụ na-agaghị abụ ihe na-enweghị isi, onye ka maọbụ onye ka achụta nwaanyị, maọbụ nwaanyị esebe okwu, maọbụ onye ka were ogbe, maọbụ onye ama ama. Ma ụfọdụ otu a jighịzi na amamihe ama aka na alụ ka ụfọdụ jizi wee na-ama aka emegidezie. Ọ na-abanye na mgbanye na-abanye n'ụlọ akwụkwọ agbata nke abụọ, osi ebe a na-anụkwazi na ọ banye na nke ọta akara. Gịnị mere? Maka na ụmụaka ọ na-afịa alụ ugbu a. Nne anọrọ n'ụlọ, nna anọrọ zụọ ụmụ ya. Ọ na-afịa alụ ịfụ ebe nne mụgasịrị nwa, ịfụ ka ọ nọrọ zụọ ya dịka esi emegbuo, ọṅụala nne ya, wutee ya aka. Ugbu a ọ na-abụzi onye mụọ nwa, ọ bụrụ onye ọzọ zụrụ. Ụfọdụ narị abụ n'ebe ahụ ọ mụrụ nwa ka a na-ekwuli chọba onye ga na-azụ nwa. Nwa na-etonite, eburu ya jee n'ụlọ akwụkwọ ebe a ga-edebe ya, ebe ụmụ akwụkwọ ga na-alụ. Ha na-edebe ndị ụmụaka tata, ewere ndị na-achọ akụ nke ụwa. O si ebe a ọ na-analụtezi ọ na-analụtezi n'aka ndị onye na-odigbo maọbụ ndị na-enyere ndị nne na ndị nna aka. Ụdị agwa a na-akpasị ha na otu esi azụ ha na ụmụ ihe dịgasị anya a na-eme ha, ndị nna ada ama. Ihe ama bụ na ha wee nwa, ihe ama bụ na ha debere ego, ihe ọbụla ha chọrọ si ihe nwa ha. Ụfọdụ na-abụ ka o si ebe ahụ na-etonite, ebiji ya n'ụlọ akwụkwọ obere ebe ahụ a na-enede ha n'akwa, a na-azụ ha dịka ụmụ obere ụmụaka. Esi ebe a jetinye ya n'ụlọ akwụkwọ nke ọzọ ebe ha ga-ebi n'ụlọ akwụkwọ. Na ngeyi na ọbụla anọkọtazie ka nne maọbụ nna
akpọ n'ekwentị na-ajụ ese ndị ọ na-eso otu ọ nọ na ya amaghịzi meziri na ụmụaka na-esite na oge ata akara wee were otu dị iche iche alụ dị iche iche maka na ha amasị enwe nke ha ma ọ ha wajizi aka ha azụ onwe ha. Ọzọ ha jizi aka ha eme bụ ije na ọnwara nzikọrịta ozi ọgbara ọfụ a na-afụ ka ndị ọzọ si eme, na-afụ asị dịkasị na oyo nzikọrịta ozi ọgbara ọfụ a asị karịrị asị. Ụfọdụ jebie bite akwa bite uwe, ụfọdụ ejiri ya jesie oyoyo zije ya na nwa ya adị na mma na-agbaghị na ụbịam na echi ya ọnụ n'ala. Ụfọdụ fọ ebe edebere ụgbọala mara mma ọ nọrọ n'akụkụ ya sie ụgbọala sie ya ebe ọ tụkwasịrị aka na ụgbọala ọ debe ahụ na chi ya maọbụ ode na chi ya emenere ya ọgọ. Lekwa ka ya si wee ego mbute ihe debara ya na mma na-amaghị na ọ bụ ụgbọala onye ọzọ ka ọ nọ ebe a wee sie. Ndị ọzọ na-afụ ụmụaka na-afụtazie asịzie na ụwa ha ka mma. Enweghị onye na-eje ese ebe ọ nọ wee na-alụ ọrụ ya wee na-amụ ọrụ maọbụ ka o si agba mbọ ka o gosi ndị ụwa na-ekwe ka anyị si agbata mbọ wee na-eme ya. Mba, n'ọbụ n'ụwa dị gịnị ka ị na-eme ụwa jidere gị na mma? Enweghị onye ga-akọ. E wee sizie na emechara ebe ahụ ka ewere ka esi kpọrọ ha jee n'ụlọ ekpere. Ihe a na-agwa ha abụghị ekpebe ekpere maọbụ sapụ aka ka ha ga-esi wee were ego mbute. A nọrọ n'ebe a na-akọ ya, ụfọ ya adabata wee sị na ụbọchị ya balara na ụlọ ekpere ahụ wee na-apụ, ekwentị ya kwụọ ya emepe ego wee bata. Gịnị ka ọ lụrụ? Ọ gaghị ekwu. Kedu ka o si bata? Egbujusie ya ike ọ sị na ọ bụ oge onye isi ekpere ha bikwasịrị aka n'isi ya na-apụ, ego wee bata. Ụmụ ihe a niile so ebute arụ. Ya mere na ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa n'isiokwu m gbadoro ụkwụ bụ otu nzuzo. Otu nzuzo butere alụ dị iche iche. Ije n'obodo dị iche iche n'ala anyị ịnụ na otu nzuzo nke a na ndị otu nzuzo nke a na-eme gịnị? Na-ama aka a na-agba igbe, mmadụ a na-ada. Jụọ ihe kpatara ya? Mba, ihe na-enweghị isi. Ije n'ụlọ akwụkwọ ife ebe nwata ọta akara maọbụ nwata nọ na agbata nke abụọ na-abara onye nkụzi ya mba maka na onye nkụzi kwụsiere ike ọkpọ nne na nna ya. O wee ike ọ bụrụ na nne na nna ya ji ezigbo ego, ọ kpọrọ ndị akpa obi bazie onye nkụzi ihe. Ndị ọzọ atụbazie egwu ịbara maọbụ kpọghachite nwa na-eme alụ azụ. Alụ wee na-akali. Nsọpụrụ adịghịzi. Ihe anyị ji ekwu ya bụ n'oluo na maka na ọ na-abụ osu ime osu aya. Ị na-anụgasị ka o si ada. Ihe a wee na-ebutezi na nchekwa zuru ezu adịghịzi. Anyị wee na-ajụ gịnị mere maọbụ butere ihe na-ada ụda ugbu a, otu nzuzo na otu nzuzo ịkwakọrịta maọbụ inyekọrịta nsogbu maọbụ ịnụ ọgụ maọbụ ime alụ dị iche iche maọbụ anyị na-ajụ wee na-asị kedu ebe mmiri si baa opi ụgbọgọrọ? Ụmụaka na-etonite na-elubeghị ihe eji mmadụ eme ga na-ebu egbe na-azọ ihe na-enweghị isi, a na-agba onwe ha egbe. Anọkọta sị na mmadụ adaa na onye nke a daa. Gịnị kpatara ya? Mba, onye ga-akọwawu. Ụfọdụ bụ ndị ga-apụta ebe ha na-agagasị bụ ebe a na-esi awụrụ ike dị iche iche. A na-ajụ ndị nọ n'obodo ahụ ka nọkwazi. Anyị chere na-ewere ndị okenye. Ụfọdụ bụ ndị hapụrụ ụlọ ha maọbụ obi ha maọbụ ogbe ha maọbụ akụkụ ebe ha nọ. Ụmụaka na-abanyegasị ebe a ka ha na-ezukọ na-ese awụrụ ike, na-ese afịfịa, na-ese ụmụ ihe dịgasị iche iche na-ebute nkoropụ ụbụrụ maọbụ ihe na-ebute na mmadụ ga na-ewe iwe ngwa ngwa. Ihe dịka mmadụ agaghị emetụzi onye ahụ n'obi. Olee ndị na-afụ maka nchekwa? Olee ebe ndị
n'afọ maka nchekwa n'ime ime obodo. Ndị eze gịnị na-eme? Gịnị mere unu ji hapụ ụtọ na ana ịkụzibe ọdịnala atịelu unu n'aka wee na-eme omenelu? Ọkwa ya butere alụ a nsọpụrụ ji na. Gịnị mere na ndị onye mụrụ nwa anaghị azị ewetu obi n'ala, hapụ akụ nke ụwa, wetu obi zụọ ụmụ ya ọfụma, ọ bụrụ ndị ọzọ ndị akpọtara na mba ọzọ na-azụrụ ya mụ? Maka na nkwụdịbe mba na-eyere mba nne. Onye ahụ isi obodo ọzọ wee kpọbata nkwụdịbe nke ya na ọkpa igwe si ewe ya ka ọ ga-eji zụrụ gị ụmụ nke gị debe ahụ na azụ ihe. Ị ga-asị ọkwa ego dị, ọ naghị ata afụ. Nwa mee ekwusi okwu ike baa mba, esi gịnị mere eji bara nwa gị mba? Asụọlụ yi asụsụ obodo ọ ga-aghọta, isi mba asụzi na sisụbara gị nke mba ndị ọzọ. Agbụrụ niile ha jikọrọ ndị na-ewututa ndị mmadụ ana, na-ewe ihe ndị mmadụ umeala, ụfọdụ egbubiela ya, alụ wee karịa. Ụmụaka baezie ụlọ akwụkwọ, ha na-emezi ihe sọrọ ha maka na onye nkụzi kwuo, abịaghị ọgụ. Onye nkụzi kwuo, akpụrụ ya kpochie. Onye nkụzi kwuo, asị ya o mere gịnị wee kwuo ya, akpụta ndị akpa obi wee tibe ya ihe. Ụmụaka wee na-eme ihe sọrọ ha n'obodo, na-eme ya n'ụlọ akwụkwọ, alụ wee karịa. Ajọ otu dị iche iche, ajọ otu nzuzo wee juzie ebe niile n'ala anyị. Ọkwa ịnụrụ na-ewe ka o si adagasị. Anọgide asị na ndị otu nzuzo nke a na ha jere obodo ebe dị otu a agbatu ofu oyi. Ịnụrụ ka o si daa n'Abakpa, ịnụrụ ya. A na-alụtụgasị aka n'ebe dị iche iche, n'agbanyeghị na ndị nchekwa obodo, ndị ogbe ọgụ na-agbasi mbọ ike na-asị na ihe a ga-ebe, na-alụsi ọrụ ike ịfụ na ihe a benata. Mana ihe na-ewute bụ oge ụfọdụ ejide nwata na-eme alụ maọbụ na-eji ụzọ na ọ na-ekwesịghị, ataba ya afọ, ndị nne na nna ha abịa chọba ka a ga-esi wee memina onye na-achọ ịzụ nwa ya ọfụma. Ya mere, dịka o si ada ugbu a n'ihe gbasara otu nzuzo a na ka ha si akwakọrịta mgbọ ugbu a n'ala anyị, kedu ihe iche na ọ bụ ya kpatara ya? Kedu ka a ga-esi wee mee ya? Iche na ọ bụ ndị nne na nna kpatara ya? Iche na ọ bụ ndị ọchịchị obodo? Ka iche na ọ gị onwe gị ga-abụ ịfụ ihe ị kwesịrị ikwu, ị gaghị ekwu ya? Ka iche na ọ bụ ndị hapụrụ omenala, ndị enyere omenala ha n'aka dịka ndị eze obodo na ndị ichie, ndị aka ji ọfọ obodo, hapụziri ihe ha kwesịrị ime, kwalitebe omenala dịka esi ebi ndụ na gboo, ka ebie ndụ sọpụrụ okenye, tụọ egwu Chineke, zere ịkwafe ọbara, maka na ndị Igbo na-asọ ya nsọ. Igbu mmadụ ejiri ya mara ndị Igbo. Ọ na-asọ ndị Igbo oyi, ọ na-emetụ ndị Igbo n'obi ịfọ ọbara onye ọzọ ebe ọ na-akwafu. Anaghị ekwuzizi ya. Gịnị ka a ga-eme ndị a na-agba ekwuo ka o si dị na gboo, ka udo si chia, ka ndị mmadụ si azụ ụmụ ha? Asị gị na oge nke ahụ agafeela, na agbara ọfụ ka anọ na ya. Agbara ọfụ ka awụshishịa, ọ ya ka ị na-agụ. Ọ jọgburu Desimon Nkakwa. Ọ bụ ya bụ isiokwu n'ụbọchị nketa. Ihe a ga-eme gbasara otu nzuzo ka ha si akwakọta mgbọ ugbu a n'ala anyị, oke na ọrụ dọla anyị. Gịnị ka a ga-eme? Ndụmọdụ ị ga-enye ndị ọchịchị, ndị ọdịnala, ndị nne, ndị nna, ndị okenye gbasara otu nzuzo ụmụaka bara n'ime ya ugbu a? Aka na-ekwu na nchekwa ezughị ezu. Ndị otu nzuzo na-achọkwa itinyekwa aka na maọbụ mebikwa mbọ niile ndị ọchịchị na-agba ịfụ na ebenatara ụmụ ihe dị ụmụ alụ dị iche iche na-eme n'ala anyị. Anyị chọrọ ndụmọdụ gị. Kedu ndụmọdụ ị ga-enye ndị
ọchịchị obodo? Kedu ndụmọdụ ị ga-enye ndị nne na nna? Kedu ndụmọdụ ị ga-enye ndị eze obodo? Kedu ndụmọdụ ị ga-enye ụmụaka a na-abanyegasị n'ajọ ihe a chere na ọ bụ ndụ ka a na m ebi? Abụ m Chizzy 09097711009 maọbụ 09023111009. Nwekwara ike ịkpọ ya na 07050791009. Na ya ị nwere ike ije na Kpakpando TV, anyị nọ na YouTube. Ịchọ ije na Kpakpando TV, ije na YouTube ka ị wee kiribe ya, maọbụ ije wee m na Facebook Chizzy na-ezite ozi nke gị. Nwekwara ike ije na Facebook chọba Kpakpando TV na-ezikọrịta ozi. Isonyere m mụ na gị na-akpakọrịta. Chọọ Chizzy sonye sonye nke anyị na-eme, jekiribe nke anyị na-eme na Kpakpando TV na YouTube. M ga-ewebe okwu na ozugbo ama abịa. Bosses. Odogu. They will think we're about. Fresh is talking. Fresh. Odogu is on. Man, Odogu and the Bodo. When Nazo, the winning board. When Nazo, the winning Classic clip. Classic clip. I'm going to finish. Dezokwe Igbo dị ụtọ. M ga-ewere eziokwu n'ugbu a. Agwa m na akara ekwentị ị ga-eji wee kpọọ bụ 09097711009 maọbụ 09023111009. Nwekwara ike ịkpọ na 07050791009. Gbọọ m aka n'ọnụ. Afa gị na-ebe iche akpọ? Ekele gị na-eke imere nwanne. Biko ndị ebe iche akpọ? Ejiọfọ gaa n'iru. Gaa n'iru Ejiọfọ. Ndị mmadụ na-anụ ọnụ ntị anyị ga-anụ ya ikwunye ka ọ dị amakwana ụta anyị ga-esi eme ya bụ ihe o ritere m ọnụ o sitere n'aka ndị ndu anyị wee gbadatawa maka na nwa ewu nta na-abụrụ onwe ya na-enene ya n'ọnụ ndị ndu anyị na-ata ya bụ abụrụ anyị nwa na-enene ya n'ọnụ ndị nna nna na-akpata ya bụ abụrụ anyị nwa na-eme anya n'ọnụ onye mere chọrọ ịmanụ ka nwanne isi aga eburu ugwu na-aga n'ugwu na-agba. Ke ndụmọdụ a ga-enyezi emezi ya otu a ka a ga-esi wee na-aga. Ya bụ ihe buru ike ihe na-ego bụ ndị nne na nna ha kpanikwanụ bụ site n'ike na-enwe ụmụ ha anya afọ na nwa atụ ego na ama mgbe gara aga ka ya bụ ihe bụ ire ọ dị ile tụka ka ọ bụziri ego ka nwa. Daalụ. Afa gị na-ebe iche akpọ? Ekele m gị. Daalụ. Ewele afọ Igbo maka na ọnọkọ ndị Igbo ka anyị nọ na ya, nzukọ ndị Igbo. Ebe kwuo dike gaa n'iru. Ebe ka iche akpọ? Ebe kwuo dike gaa n'iru. Ebe kwuo
ndị Igbo na-ebe onwe ha uru ha na-erite ha na-eme ebe anyị fụrụ anyị nwekwara ọgụ dịra gaa n'iru ebe kwuo ọ dị mma anyị ga-arụzi ihe na-ekwu biko ewu ike kpọghachite anyị azụ na ịkpọ na ike ịkpọ na 090 9771109 or 09023111009. You will correct on 07050791009. Cheta na okwu niile na-akpọ na-alụ ha na-atụ ebe echiche nke ha. Anyị na-ekwu otu nzuzo na-amụbawa ya gasị n'ala anyị ugbu a. Kedu ebe ndị nne nọ na otu nzuzo na-abanyekwazi n'ụlọ ọta akara ịnụ ka o si daa na-agbakpa dịka m si gwuo ugwu agụ emene obodo dị mpaghara dị iche iche ọkwa nke ị nọrọ nke na-eme n'ụlọ akwụkwọ ọkariziri nwata na-ekwozi na-agba isi na-amabaghị nwoke efu ihe ọ na-eme oge ụfọdụ ọ bụrụ na iji obi gị aka ịga n'ụlọ akwụkwọ ụfọdụ ị na-ajụzikwa na akwa mmadụ mụrụ ndị a onye ewe ọgọdọ ewu na-ata ị na-ajụ o nwee ike nne eje na ebe ọ na-eje nna ejere ebe ọ na-eje pụọ ihe ọma bụ achụ ego si weta anaghị nwoke kwuru si na nwa ka ego a na-abanye n'afa n'ala Igbo kama na oge ndị ụfọdụ pụrụ ọdịnala anyị ka esi azụ ụmụaka ịgwa ha sị gị n'oge nke ahụ agaala gị hapụ ihe ahụ o nwee ike odebe ahụ na ị nọ n'isi na ịmaghị ihe na-aga anyị na-eji asị na gboo ka ndị gboo Chukwu gọziri ha ọfụma ọkachasị ndị Igbo a na-ejikwa ha eto Chineke anyị na-eji asị gị na ife na-esi n'aka eme ndị Igbo si na nwa ka ego mana kịtazi ma ndị ekpere zetara ezeta na asị gị je bute ego mbute asị gị ka iwetagodo ego hapụ ihe ndị nke ọzọ niile ndị mmadụ kama ha akpatazi ego irizi eri ofu nwoke ji gwọọ ọkpakwa eri efukwa ka ọnụ dị ndị nwụrụ anwụ ụfọdụ ada anọzi ndụ wee rie akwa ha maka gịnị anyị bitere ọsịsọ oge ha ga-ejiji nwayọọ nwayọọ na-atụtụkọ ka ha hapụrụ wee mebe ihe ha na-ekwesịghị ime ụmụaka ha na-azọrọ ego were jee na ebutegasị ego si na ha na-ebu ya ego eweziri ka o si kọọ ha chụba nke ahụ idebere na ebe idebere ya ka ha tụtụkọrọ ya lee o wee fazie ahịa alụ ịkpataba ego maka na ịkụzi ha ka esi akpata ego ịkụzi ha na aka aja aja na-ebute n'ụlọ mmanụ ihe ekụziri ha bụ sapụ aka gị ka ibute ego jee ego mbute na onye a butere asị ha ma na a na-alụ ọlụ na ọ na-atọ ụtọ ịchọ iri ego rie ego ịlụtara iji aka gị lụọ ọ na-atọ gị ịlụtara n'ụzọ ziri ezi ị mara ka esi eli ya n'umeala n'udo n'ogologo ndụ ka nwere okwu afọ gị na-ebe isi akpọ ekele gị nwanne ịma na ihe agba ọnụkọ ndị Igbo anyị na-achọ onye ga-akpọ anyị ga-eji afọ Igbo ya gbaa anyị gaa n'iru ebe ka isi akpọ nwanne gaa n'iru
Daalụ nwanne, daalụ. Afa gị na-ebe ishi akpọ? Chizzy nwanne nwoke. Ekene gị nwanne o. Ndị afa gị? Chukwu na-asa ya. Ọ na-asa ya nke mbụ na mbụ ndị na-achọ ogbeke. Okwu a na-asa ya na ogbeke ekelekwanụ. Ezi nwanne gaa n'iru. Ịma na ewere kwuru na ụmụ nwaanyị na nna kịta ka bụ akpọrọ gị nwere ebe a si na bụ ebe a na-achị nwata na ụlọ ka ewee na-ejide ego site na ọrụ oyibo pụwa nwaanyị achọrọ ego pụwa. Mgbe mbụ ọ na-abụ mmadụ nwata nwee ike mbido ara nne ya kpa ụdị ego na ije sef a na-ajụzi ka na-enye onye ara adịghị otu ahụ kịta so na okwu na-ekwu maka my brother ikwu ike kere ga amamihe na-ekwu ise okwu a na-asa ya nke mbụ na mbụ na ogbeke agbaanị. Daalụ. Oke, gaa n'iru. Daalụ. Na-ananị ya na gboo nke ndị a bụ ndị ichie mana okwu a na-asa ya so na ndị na-achị na ogbeke agbaanị. Amaghị m na unu na-abụ n'ime nzukọ unu agwakwa ndị mmadụ na otu esi eme ya na gboo, maka na ọ bụ n'ụwa bụ ndị na-achị n'ọdịnala, ndị eze, ndị ọchị ọdịnala wee na-agwa ndị mmadụ na-ekwe ka o si adị ndị mmadụ ji ebi ogologo ndụ. Zụọ nwa gị kputu aka na zụọ nwa ka nwa ahụ were ịfụnanya n'ebe ị nọ, ka nne mara gị ka nna mara nwa ha, maka na ụfọdụ ada amachazi agwa nwa ha. Ihe a na-ama bụ na ọha mụrụ mara ekweghị nke bụ eziokwu. Ụfọdụ ada amazi. Ụfọdụ bụ ndị nne kwesịrị ịma ihe na-eme, kwesịrị ịma ụmụaka ha ọfụma ada amazi, maka na ọ pụọ chọba ego mbute, ọ pụọ chọba akụ nke ụwa. Ụmụ Igbo, nwa ka ego. Gịnị mere unu ji hapụ ụmụaka a na-abanye n'otu nzuzo? Ọ dị mma ndị ọchịchị obodo eche m na-ewere ngalaba mgbasa ozi, ọ na-abịa ihe na-eme n'obodo egbegasị ka esi egbe etutu obi ndị mmadụ, na-akọwara ndị mmadụ nekwe ihe na-eme, nekwe ka unu si kwụsị ịda na-eme. Ewegasị ngalaba dị iche iche n'okpuru ọchịchị dị iche iche n'ala anyị n'ala Igbo, ndị na-afụ maka ọdịnala, ndị na-afụ maka mgbasa ozi. Kedu ala unu na-akpa ịfụ na unu na-akụziri ndị mmadụ gbasara ka ha ga-esi wee zụọ ụmụ ha n'ụzọ ziri ezi? Unu na-eme ya? Ndị ọchịchị obodo, unu hibere ndị eze dị iche iche, kedu ihe unu si ha lụọ gbasara nchekwa? Ọkwa n'otu a ka o si ebido gbasara ka a ga-esi wee ji ntọ na ana gboo, maka na ụdị ihe adịbụ na gboo. Ka ụmụaka wee nsọpụrụ, ka ụmụaka ghara ịda na-aba n'otu nzuzo, ka ụmụaka mụta ihe, ka ụmụaka na-atụ egwu Chineke, ka ụmụaka na-atụ ndị okenye na ha nsọpụrụ uluru ha, ka ha na-agbara alụ ọsọ, ka kụziere ha na a na-esi na ntụtụ tụjuo akpa aka aja aja na-ebute ọnụ mmanụ na ọ bụghị ewere ebe ị ga-anọkịta sị gị bute ego mbute bere sọsọ na ejere ibute nke onye ọzọ n'ike, ejirizie gị daa agbario ya. Okwu m wee bụrụ nkwakọrịta mgbọ ndị otu nzuzo na-akwakọrịta ndị mmadụ na-adasịsị. Kedu ihe a ga-eme ya? Onye bụ gịnị kpatara iche na ọ bụ ndị nne? Kedu ihe a ga-eme ya? 09097711009 maọbụ 09023111009. Nwekwara ike ịkpọ na 07050791009. ya bụ efu iteghete efu itoolu asaa asaa otu otu efu efu na itoolu maọbụ efu iteghete efu abụọ atọ otu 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 efu efu na itoolu. Abụ m Chizzy Ane. Ana m alụ. N'eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ikpe ama afa gị na-ebi ishi akpọ.
ekele gị nwanne Gọzie. ewedalụ gaa n'iru ebe osisi ebee ka ị nọ na ya ọjị ngwa gaa n'iru ebee ka ọjị wakọ n'ala Igbo ngwa gaa n'iru Isiokwu gị nke taa. Ndị agha ama isi Igbo. Ndị nne na nna anyị. Mbụ. Anyị bụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa. Ịdọ. Ndị ọchịchị obodo anyị. Ịtọ. Maazị Chizzy na udo dịrị gị. ya dịkwara gị n'anụ ya ọ bụ ndị obodo ndị ọchịchị ndị ntorobịa ya bụ na ewekwuola na aka onye ọbụla dị ya aka onye ọbụla dị ya ya bụ si na taba mana ekele ọlụ eke ewe ndị o yere ọrụ na-achịkọnata ihe ọ bụrụ na ndị mmadụ gaghị ewe ụzọ kpọghachi ha azụ ọ ya ka eji kee ọlụ eke ndị a na-asị isi eje n'abalị eje n'ụtụtụ eje n'efifie eje kwa ụbọchị anọrọ n'ebe a na-ekwu babababa na-ekpe eme mkpọtụ ihe a na-emebi gịnị ka a ga-eme a na-akụzikwara ndị mmadụ tụọ egwu Chineke n'ime alụ na ị ga-ata afụfụ idebe aka gị ọcha mụta ihe na-alụ ezigbote ọrụ ị ga-enweta ego kedu ihe ị na-agbara gbanụ asị gị bịa sekpụ aka bute ego mbụ na onye nke a butere ewụwa nna anyị nwoke kwuru okwu na ndị nna ụfọdụ kwasịkwazi na ndị nna efukwara ọgbọ gị na ọ pụọla onye nke a pụọ ụfọdụ eweziri ka ofu n'ime ụmụ ya si pụọ jeme ihe ọ na-ekwesị butezie ọ dịa ka ndị nke ọzọ bute ego o were ịfụnanya ndị nke ọzọ wee tụkwasị na onye nke ji ego ewezi ha chọrọ ikwu n'ime ezinụlọ ọ bụrụ na onye nke ha bịara asị onye ọbụla chere ha na-emekwa eme ha na-emecha eme ya mana ụmụnna ha nwere okwu afọ gị na-ebe iche akpọ ọ ga-adịrị gị mma Aha m bụ Adana, 90 mile abụọ. aja na gaa n'iru Chizzy ọkwa nna mụ na ihe a na-emezi n'obodo anyị. Anyị akwụgo ka o si eme n'obodo. Anyị ama ntụghachi anyị ụta. Ihe abụgolo ihe ndị ọchịchị webata anyị onye chọọ ịzọ ndọrọ ndọrọ ọchịchị ọ chịrị ndị ụmụ ntorobịa chịrị egbe na mma ha na-ebutewere ha isi so ndị nke ahụ na-emetezi na-apụzi ndị ọzọ na-etolite ndị nke emeziri ụdịrị ihe alaikekwa ka ha kwuwu ntekwe ndị ọzọkwa ya bụ ife na-abawanye ezinụlọ onwekwa otu a ga-esi ime ya n'ọwụ ka onye ọbụla yọba eze chukwu oke si Chineke ya ka dowe anyị ndụ ka anyị ka nọ na ndụ anyị nọ bịa pụta ihe ọma ọ gwụchakwa m n'ọnụ daalụ aja daalụ ndị ọchịchị obodo bidowa nkụzibere ndị mmadụ enwere ngalaba mgbasa ozi na ọchịchị ka esi ebi n'ezinụlọ ka esi azụ ụmụaka na ọgbụnụ n'ụma ya ihe unu ji hibe ndị eze na ka ha jide ọdịnala aka ha cheta ka ndị nna gboo ndị gboo ochie azụ wee zụsa ha bụrụ mmadụ udo wee na-achị a ga-anaghachi onye gbasa ọsọ ịma na Igbo ekwuo na-ekwu ekwuchie ya ike n'ime gbanụ gụjie ji ma ọ bụ kwụrụ ọtọ gụjie ji ị ga-ehuneta na nwanne wee gwupụtaba ya ihe abara na ezinụlọ bụ anụ ụmụaka ụmụ atọ akara banye n'otu nzuzo na-enwezi nsọpụrụ na-amaghịzi ihe enwezi ihe ọbụla bụ alụ bụzi ihe aja aya isi ịma na ihe emebiri oge erugo oge a ga-eji hunata ala bido ma n'ụlọ akwụkwọ ma n'ụlọ mgbe a na-ekpe ekpere ma ebe ọbụla wee jeghachibere azụ ka ihe a wee benata afa gị na ebe ishi akpọ sọọla ya Igbo nyere agbanwe gaa n'iru biko onye na-akpọ m n'ekwentị kpọọ akara ekwentị anyị ji akpọ ebe a gaa n'iru ịgbagoro na oke mkpagbu ya na-etinye mmadụ na ajọ ọnwụ maka na mkpagbu dị n'obodo ugbu a ọkachasị obodo anyị nọ n'ime ya nwere ọtụtụ ndị ga-etinye onwe ha n'ọnwụ ihe dị iche ebe a ga-echekwa onwe ha maka na
ọ bụrụ na ndị na-asị na-efu usoro Chineke n'oge mbụ maka na gị bata n'oge mbụ na mgbe ndị ichie o nwere omenala na-echekwa obodo mana ndị ndu dutu oke ihe ha na-eme emego ha bịa akpali ihe niile ichie ihe niile ụmụaka wee chọwazi otu ha ga-esi wee chekwa onwe ha ịhụnanụ gbawo aka ndị uweojii bụ na ahụgị n'oge asị nwa afọ amaala ahụ ejije kpụọ ya ka ọ bụ na ada afụ wee nwụọ ya mmadụ mgbe wee jụọ onwe gị ajụjụ maka mmadụ na-akụ gị ihe maka na o ji gịnị o ji ihe n'aka anya mere ihe dị oke adị na-eme daalụ ihe na-achị anyị ga-agbanwe wee mata Chineke na-eji ezi ndụ ka Chineke chọrọ ihe ga-adị mma ọ ga-enye gị ezi bikọta ọ rahụ ihe nche ike wee kpọpụ Chineke si ya ka efe ga-enye ya onye ga-amamihe ike wee chie ya ihe mere eze Babilọn n'ọrụ pụrụ isi wee ilo na ihe niile ji orori oto wee chekwa Chineke wee gbara chema ya wawuchi ahụ nke nyere gị ike ahụ ngwa daalụ ka ndị ọzọ tinye ọnụ daalụ ya otu a wee mara na Chineke wee bie ezi ndụ ka anyị wee chegharịa mata ihe dị mma bie ezi ndụ ka Chineke wee nọkọta anyị nso daalụ afọ gị na-ebe iche akpọ ei ọ dị mma obibiela ọ dị ka anyị ga-ewere onye nke azụ afọ gị na-ebe iche akpọ ntụga n'iru ikwu dị n'anya ebe nsogbu dịkwa bụ ndị nne na nna ọkacha ndị nne na nna ada azụzụ ọfụma ọkacha ndị nne ụfọdụ na-akpọ ha maka ya esirizie na ụmụazị ha pụgo akpọtazi ndị ha bi ọgụziri ndị na ha bi na-arụzi ọrụ niile dị n'ụlọ ezi otu ahụ nwatakịrị a na-esirizi na ọ na-esirizi mọda gịnị o meziri ya ọpụzi ọkọkrọs ọdeti ya fọrọ nke ha ruo na skuul agbụrụ ha abati ya n'arụ ọmaka agbụrụ ịbati ya n'arụ nsogbu adị ọbanyeze otu nzuzo onwe small case mpi abịa rụọ ọdịke onwe obere case polisi mpi abịa setụlụ polisi o megide from primary ọba secondary ọba university nsogbu adịzi ọbụzi pidgin nazi felon ihe dimenti mbụ ndị nne na nna zụbụ ụmụ ọfụma daalụ ndị be anyị biko bee ya nkenke na oge na-asị ya kwarapụ ọ dị mma ndị be anyị biko nọ ihe a obodo dị mma ọ dara anyị niile dịka si kwuo ihe anyị ghọtara na aka onye ọbụla dị ya mana ewe ndị ekele ọrụ ewe ndị si na ha ọ bụ ndị ha na-achị ewepụtara n'obodo ka ha chizie hazie obodo unu bido gbasaba ozi ezinụlọ ka otu nzuzo a wee kwụsị ọkwa n'ebe a ka ihe niile a bidoro ndị nnupụ isi wee na-akarịzi ndị ntorobịa wee na-akarịzi ndị ntorobịa hapụzi ihe ha kwesịrị ime wee mebezi ihe ọzọ biko ma ndị ọchịchị ndị eze ọdịnala ndị nne ndị ekpere mgbe ị na-ekpere ka esi ebi ndụ ọma ka esi asọpụrụ okenye ka esi alụsị ọrụ ike wee kpata ego na ya ego umeala ego udo ego ọ ga-ama ị na-eri ebe ọ bụla i tinyere na-amụbanye ego na-adịgide ibute ego ịkwụnye ya a na-akwụ ego akụ anaghị ebute ya ebute ọ bụrụ nke onye ọzọ ka i gburu ọ bụrụ oshi ịkwụnye ya ndị ji nwayọọ na-eme ọ na-amụ ekelere m onye ukwu kele onye tasị m na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma jee kirie m na Kpakpando TV isoro anyị esonyere anyị sonye m na Facebook nakwa chọba Chizzy Facebook Kpakpando TV anyị nọ na Facebook nọ na YouTube asị m na echi anyị ga-eme ya n'ụzọ omenala n'ụzọ preaching echi ọkwa elekere anyị anọ anyị na-eme ya n'ụzọ omenala oge a ka a ga-adọwazi okwu agba n'ụzọ preaching maka na enwe m nnukwute onye ọdịnala eze ọdịnala na-abịa ọ bụkwa eze mmụọ ọ bụ oke dibịa ọ na-abịa echi anyị ji ọkpụrụkpụ okwu metụtara gị metụta onye ọbụla ekelere m ụnụ ọzọ asị m biko nụ okwu niile anyị kwuru ebe a bụ echiche ndị kwuru ya ma onye mara ihe dị mma ya mee ya mbugharị ọnọdụ ugbu a
ele afia oziọma ejofe wee duru wee gaba n'oge nke ya. Cheta na abụ m Chizzy ani ọ ga-adịrịrị ndị Igbo niile mma ka ọ dị na echi na ọkwa elekere ya anọ. Igbo. Chizzy. Ana m anụ classic clip. Igbo.